neba. Mana cross neba. Mana cross neba.
Small talk. Allez, go good man. Go come and cantel. Small talk. You wanna go go? Aba cho go go.
Ibe nchọ ka ngwa ọbụla onwekwo na ibe akpa mere eji were debe mkpụrụ akpa na mụ nọkọta na họteelụ m ebe 11:30 ihe a nọ ebe ahụ ịnọ ihe eche ka ịnụ ibe m na-ekwu mana ịpụ ese na-akwa abata ga ajọ ka ebe ịghọta o nwere ebe ihe akọwa gee ntị ka nkọwalụ gị ibe mere maka na anọ m ebe ahụ na-anụ ma na redio onye kọọ elu onye akọ elu onye akọ elu mana o nwere onye ghọtara ibe mere anọgidere m ebe ahụ ọkụwa 11:30 ụmụ ya na-akpọ Oke Japan ọ na-akpọ m sị m bịa n'otego nọ na nke m na beligo almost 300,000 mụbịa ka m kwere ova n'ọtata jizi ọ na-abịa na họteelụ m wee yi n'ilu were okwu nna m bụ bụrụ moto ọbụ m wee jebe mmadụ esoro m ụdị afọ ka m na ụlọ 30 minutes egbe wee kpọtụ agba sekuriti nna bụ onye ọbụla agbaba ọsọ mfụ ka onye ọbụla si agba ọsọ mpụta ka mmadụ ibe m agbabakwa m egbe ị na-aghọta mana mụ ma achọbeghị m ikwu okwu na fon dị n'iru nne na mụ ma na ibe na mbụ na-azọ nwoke ọgwụ azọrọ gị ego azọ gị na onye ọbụla nwere ọgwụ ya enwe iri ego maka na ibe na mbụ ụdị ahụ ka m ji wee mpụta ka mmadụ ibe na-eme ka kpụrụ m tii na moto mana mụ chọọ ịgba ọsọ m ga-agba ọsọ ma ma afụgo ndị a na-agbagbu m wee sị kama ifere ya emodokwu ibe ike mme maka na ọ bụrụ na mụ nọrụ ndị agha agbagbukwa agbagbu ori nne all the whole people n'ebe ahụ lie down o nwere onye bilite ọtọ nwe onye kwụ ọtọ n'ibe niile abụ na-eme mana ọ bụrụ na achọ na abụrọ ma ọ bụrụ ibe a ka anyị ekwu ibe ya ekwu ya akarịa onye abụ anyị asị na ozugbo m bata ka m gbata nọọ ndị kidnapa ka m bụ mana ibe me ndị wee soro wee jebe bụ ka afọ na aka m dị ọcha o nwere onye nriri ego ndị ego ịbịagwute m mma enyekwa ahụ na m enweghị ego ife mmere bụ ka m sevuo the soul maka egbe ndị abalị fa bụ ma chen bulet fa bụ ma nke eji akwatu họteelụ ga-emarị nya bụ lọncha mana ibe dị n'ime ya bụ na ndị ba na-achọ bụ ndị me nwere ife akpọkwa aba ndị aka ya na befa mana mee ya ekwubela ya bụ echi abịa ka ya bụ esi na mmụkwu o nwere site atụ ma a na-anọkwa ndị obi adịrọkwa mma mana o nwere onye nche ụgwọ nwere onye nri ego mana o nwere ife ndị a na-ekwu so onye ahụ na nga na oyibo ọnwụ kwere ala ji nweta ala ma jiri otu anọ m n'elu many have gone anọ m n'elu many have gone many have gone rụchakwa 20 n'ilu m na ọ bụrụ ego mmụ alụ na many have gone mana ibe nche egwu ụnụ bụ na onye ọ bụkwa ego mmadụ ka m riri onwekwa onye mmejọrọ ya nwee nji ụgwọ maka ana m abụ ụfọdụ ose m nke nwa paasị na ibe ba ka ịkpụ wee pụ bụ mmadụ 50 ndị na ba chọrọ ka ekiri ya ibe niile dị ebe a ka ghọta na ibe ba na-eme o nwere onye nji nke ọ ka mma ka ịghọta na o nwere onye nriri ife onye pụọ ka ọ kọọ ọfụma ọ ka nkọwa maka kamera karịrị amaghị ị na-anya bụ na akpa akpụpụtago efi 12 ka ekwuo mụ na Chukwu mere ezigbo ebe ọ natago dodo onye ọbụla ya nọrọ ala akwa abatago anyị ebido ntị arụgo we buga ga nwa na akpọ aba nwa be na elebiga mesia abatago na nwa ya ọdọ ga anje ba mbala ba
Thank you.